Amaara m na ọtụtụ n'ime unu maara ka esi ebe abacha site na mbido wee ruo na ngwụcha, nke mere na ọtụtụ n'ime unu nwere ike isi m ọmalịcha ogịnịkwa onwe onye na-amarụ ka esi ebe abacha. Ama m na onye ọbụla maka esi ebe ya, mana ọ bụrụ na ị soro ihe onyonyo m anụnwa, aga m agwa gị ụfọdụ ihe ndị ị kwesịrị ịma ma ọ bụrụ na ị na-ebe abacha. Na mbụ, ibe abacha anụnwa ere ya bụ nnukwute aka ọrụ mmadụ nwere ike inwe na-enye ego ọfụma ma ọ bụrụ na ị mara eme ya. Ya mere n'ihe onyonyo m anụnwa ugbu a, ị ga-ege ntị ka m kụziere gị ka esi eme ya ọfụma. Na mbụ, ọ bụrụ na ị were okpuru abacha gị ahụ, ị bechasịa akwara niile dị na ya, sikwesị ya n'ọkụ. Ọ bụrụ na ị na-anya, abacha anụnwa anaghị egbu oge chaa iye. Ya bụ na ihe ị ga-eme bụ na ọ na-emekwana aka ọ na-asụ ozugbo, ịgụpụta ya n'ọkụ, maka na ihe hapụ ya ebe ahụ ka ọ yie ma ọ bụ gbawa, ị mara na oge ị ga na-ekwo ya ga na-anyarị. Nke a bụ nke mbụ. Ọ bụkwa na ọ bụrụ na ị siteghị ya ọfụma, ị ma na ọ ka ga-adịrị ndụ. Ọ ya pụtazi ọ bụrụ na igote abacha tachazie ya, ọ na-atakarị gị atakarị n'afọ. Kwekwara m na nke abụọ ka m nwee ike kụziere gị ya, maka na esi m onu wee bịa. Nnọọ na-agba nke abụọ. Ihe onyonyo a bụ maka ibe abacha. Ihe anụnwa anyị nwere ugbu a bụ ihe a na-akpọ nkwo. Nkwo anụnwa bụ ya ka eji ebe abacha. Nkwo anụnwa nwere ụzọ abụọ. E nwere ndị akpọpụrụ na nsọkwụ, nwee ndị akpọpụrụ nyetụ ya ohere. Ọ bụrụ na ị chọrọ ka abacha ahụ nyarie, ya bụ na ichinite ọ gaghị eto ogologo, ịma na ị ga-egoro ndị nke ahụ sọkwụtara asọkwụ, ya bụ ndị ahụ akpọpụchara na nsọkwụ. Ị na-ebe abacha ahụ ga-anyari ma ọ bụrụ na agbasa ya n'anwụ ya akpọ. Mana ọ bụrụ na ọ bụ ndị nke nwetụrụ oghere ka ị chọrọ, ị mara na ịbịacha abacha ahụ ga-eto ogologo. Akwa anụnwa m na-ete ya ugbu a bụ ka ọ ghara ị na-anya anya, maka na abacha anụnwa na-anyagodo anya, mana ọ bụrụ na ị tee ya akwụ, o mee ka ọ ghara ị na-anyatụ anya. Ifuna ugbu a na m ebecha nya bụ abacha ahụ. Ihe ọzọ m ga-eme bụ na aga m agba ya mmiri, kpuchie ya ka ọ wee dị echi. Afụrụ m ebe mmadụ bere ya ozugbo, saa ya ozugbo, sibi ya ozugbo, a na-achụ amị. Nnọọ na-agba nke atọ. Welcome back to part 3. Ihe onyonyo anụnwa bụ maka ibe abacha. Ọ bụrụ na ị kirigide nke mbụ kirie nke abụọ wee ruo na nke atọ, nnọọ daalụ maka ikiri ihe onyonyo m. Ọ bụ maka na nke mbụ dị gị mma ka iji wee kirie nke abụọ wee chọrọkwa nke atọ wee kirikwuo ya. Daalụ, nkiri na-ekiri ya na-amasị m. Ọ bụrụ na ị were nya bụ abacha ahụ, ịgbanye ya mmiri, chifozie, ịsaa ya ọfụma, saa ya ka mmiri ahụ wee dị ọcha, maka na ọ bụrụ na abacha ịsa ha ọfụma dịka iberi ya ozugbo ahụ, taa ya ozugbo ahụ, o nwere ihe dị iche. Ị ga-agba mbọ fụ na ị sara ya ka ọ ghara ime gị n'afọ. Ọ ya bụ oge ụfọdụ ịtacha abacha, isi na abacha ahụ ị tara na-ata gị n'afọ. Ọ bụ maka na asaghị ọfụma. Iweta mkpụrụ akwụ a, ichie ya na ihe iji agbasa ya. Ọ bụ ihe dịka ihe akpara akpa etu a ka iji agbasa ya, were ya chie ebe ahụ. Ihe eji echi ya mkpụrụ akwụ ahụ bụ ka ya bụ abacha ghara ịmado ebe ahụ. Ọ bụrụ na ị na-abacha anya ugbu a, ịfụ na abacha anyarịrị anyarị, ọ bụ maka ụdịrị nkwo m ji were kwuo ya bụ abacha ka o ji wee nyarị etu a. Buru ya bụ abacha busa n'anwụ, ịnọtụ obere oge, butuo ya, yaa ya aka ka ọ ghara amado. Ọ nwekwa ebe anwụ anaghị aba, ọ banyekwa. Mkpụrụ ụbọchị one na one ga, ọ nwere ike ịbụ mkpụrụ ụbọchị 3 maọbụ mkpụrụ ụbọchị 4, ebe abacha akpọ, ịma na enwetaghị abacha gị.